ịgba mbọ na-aga n'ike ịfụ na eguzobere ma nwee international market bụ ebe ụmụafọ Anambra steeti ga na-ebupụta ihe niile akọpụta n'ugbo wee na-ele. Ya bụ ịgba mbọ bụ nke a ga-eji wee kwalitekwa ọtụtụ ihe dịgasị iche iche na amụma NEPC na njikọta ụlọọrụ Anambra steeti n'oge enwere nkụzi ihe otu ụbọchị maka iwulite ihe nke akpọrọ Development of Vegetables for Export in Anambra State. Ya bụ amụma were ọnọdụ n'ụlọ ezumezu na Head of Service Conference Hall na Secretariat nke dị n'Ọka. NEPC wee nọkwa n'oge ahụ wee were igwe eji pịpụta mmiri na anị wee nye ndị Unique Agro Cooperative Society Amanuke Ọka North n'ebe ha ga-eji wee na-akọzi ugbo n'ịdị na-agbụ ya mmiri nakwa ịkwado ihe a ga na-emepụta nke a ga na-ele na steeti a nakwa iwepụ ya na mba ofesi. Amaka Chibuzo Okoye n'ebe ahụ wetara anyị ozi aka isonyere ya. Mgbe ọ na-agwazi ndị ahụ gbakọrọ okwu ka onye Executive Director nke ndị NEPC bụ Oliakụ Nonye Ayeni siri na ya bụ otu bụ ndị hụgoro mkpa ọ dị iji wee kwalite ọnọdụ ịrụpụta akwụkwọ nri wee nwee ya n'ụdị o buru ibu na n'ebe ọ pụrụ iche n'arọ 2024 ha wee gaa n'iru ịhụ na a ga-eme ya ka o lukwe ogo ahụ nke o kwesịrị iru ka o wee banye n'ahịa ndị mba ọzọ. Oriakụ Ayeni, onye kwuru okwu site n'ọnụ onye isi Anambra Coordinating Unit bụ Maazị Peter Udom, kọwara na ha na-enyefe ndị ahụ ya bụ igwe ka ha wee bụrụ ndị nke na-arụ ọrụ n'oge ọbụla ha chọrọ ka ha wee kwụsị ihe ndị a na-ama ha aka n'iru ma sikwazịa na ọzụzụ a na ihe mmụta ha nyere ndị ahụ bụ ndị ga-enyere ha aka ka ha wee rụọ ọrụ n'ebe ọ dị nyafụnyafụ. Ọ gara n'iru ma sị na ha na-ezisa ozi ọma ka ha wee hụ na ndị ọrụ ugbo a na-akọzi ihe karịa ka ha si akọ mbụ ebe ọ gbasara akpụ na akwụkwọ nri ndị ahụ ka ha wee rụpụta nke a ga na-eri n'ebe a na nke ga-ebupụkwa na mba ofesi. N'aka nke ya ka onye Director nke Commerce na Anambra State Ministry of Commerce and Industry bụ Oliakụ Henrietta Basil Ide, onye nke bụkwazi onye odeakawo nke Anambra State Export Promotion Committee, siri na kamgbe 2016 Anambra State mepụtagoro ihe ahụrụ anya n'ebe ọ gbatara ibupụ akwụkwọ nri ma yọzie ndị a na-arụ ọrụ ugbo ka ha na-arụ ọrụ ugbo nke eji ihe a na-amịpụtara wee na-arụ ka ha ghara na-etinyezi ya fertilizer. Onye Director nke Cooperative na Ministry nke na-ahụ maka ahịa na ndị ọzọ bụ Oliakụ Nwabugo Okonkwo toro ndị NEPC a maka ịchịkọba ya bụ ọnọdụ eji wee mụta ihe dị iche iche ma sị na ha emepego ha anya iji wee hụ ihe ha kwesịrị ime ka ha wee kọpụta ihe n'ebe ọ ga-adị nyafụnyafụ ma makwara otu ha ga-esi wee kechiche ya ka ọ wee dị mma n'anya ibufu na mba ofesi. Onye isi oche nke ndị Unique Agro Cooperative nke Amanuke bụ Maazị Hyacinth Okafọ kwekwere nkwa na ha ga-eji igwe ahụ enyefere ha n'aka ma kọpụta ihe otu o kwesịrị ma kelezie ndị anyere ha igwe a ma kwue na ha ga na-arụzi ọrụ kwa mgbe n'ihi na ọ ga-enyere ha aka iji wee na-akọpụta ihe akwụkwọ nri a ma na-agba ya mmiri. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.